Register gị ka ị ga-eti egwu. Ọ bụrụ na ị register, you will be not allowed to play any music for this ceremony today. Ị bụrụ onye egwu, bịa register. Thank you. Lẹ́yìn kọ́bọ̀, ẹ ṣe mmanụ si na ndị ji ntị ama ìyàwó anya, nna m ochie ọdọ nna ha. Omekande. Udodo TV is here live and direct. Udodo TV. Anyị na-anabata ụlọ n'ụzọ pụrụ iche. Anyị na-eji ka a na-eme. Udodo TV is here live and direct. Anyị na-anabata ụlọ. Anyị na-anabata ụlọ. Anyị na-anabata ụnụ na-asị ụnụ nnọọ.